na anyị chọrọ itinye men Igbo men ndị alụ na-adịrọ onwe men kwesịrị ịdị na-eme ife ego tate mana fa adịrọfa arụ adịrọfa chaa. Ụfọdụ nọ n'ụlọ ọgwụ, ụfọdụ nọdụ n'ebe a na-agwa asa based on traditional way. Men Igbo men hai na alili egbuo m. Men na-awe o nwekwa men nọkwa awe alụ na-adịrọ Igbo men. Asị m Chineke nna eze Chukwu okike abịa ma nwoke ọma ọgadagidi, asị m ya lotu unu ihe ọbụla bụ ihe kpatalụ alụja adịrọ unu ma ofu onye ji emelọ nke a ma onye ha nọrọ ọfụma bezọ na ịgba mbọ ụwa ọ bụrụ ihe plan bụ ihe mee. Asị m Chukwu okike abịa ma lotere m unu ya mee ka unu gbakee n'ọya maka na onye ọya anaghị emenwere ife ọbụla. Ekene m men si Chineke nna biko lotere m ụmụ Igbo ndị ọbụla nọ na-akwa ọya ma elufe ebere ka fa nweta onwe fa. Ekene m unu ya gazie.